agbozi ndụ ọkụ mana nwade ebu nne ụzọ amụdị ọkpala nụ nwa si na ya bụzi nna ụzọ wee mụdị ọkpala nụ ọ bụ onye bụzi nne ya mana afọ buru ibu maka anyị gbasi ọsọ anyị agbakọ maịlị onye achọkwa n'ibi ọnwụ n'ụwa nọ ndụ bụla abalị mmadụ ama na-anwụ anwụ n'ụwa nọ onye ọma jide nke m dịrị m ka njenu na-akpọ ọmụmụ mmadụ onye ka m ga-akọla ibe anya mụ na fụọ onye ga-akpọrọ m nne ka ọ bịa dịrị n'ụmụ nata nke m dịrị m da nke dịrị m da nke m dịrị m da asị n'ọnụ kwube ebe afanụ ọnụ kwulu njọ ga-emesi akwe mma onye achọ n'ibi ọnwụ nke m dịrị m nke ị ga-adịrị
njaga ejimoku n'ejimọfọmụ ọga njaga ọgịnị kanya fụrụ n'ụwa gbaba mme onye ga-agwazi m ibe anya fụ n'ụwa ka owe gbaba mme nwa mmadụ egwu na nwa mmụọ ma nwa mmụọ egwu na nwa mmadụ nwa mmụọ egwu na nwa mmadụ ma nwa mmadụ egwu na nwa mmụọ unu anụgo n'udene n'egbe na-azọ ndị udene na-eri ozu ma n'egbe na-ebu n'ụna dike akụkọ kwuru si ekebe n'oge dike si biko kepụla akwụkwọ nke ya onye geli n'ulie ma afọ akwụkwọ dị n'akwụkwọ onye ọma jide nke ya ma mmụ biko jide nke m eji m ọgwụ na-eji ọfọmụ ọga njaga eji m ọgwụ na-eji ọfọmụ ọga njaga eji m ọgwụ na-eji ọfọmụ ọga njaga eji m ọgwụ na-eji ọfọmụ
mmanụ anyị alụsịa na anyị ga-ana oge ọzọkwa anyị anọlịa ọ bịala ije